o nwere afịfịa nchọ ka m gosikọ gị. Ụnụ ama afịfịa bụ ihe, ụnụ ama afịfịa bụ ihe, ụnụ ama mkpụrụ bụ ihe. Ihe a ka a na-akpọ cat eye, anya oke ọkpa. Ọ bụrụ n'asụsụ Igbo anyị, ọ bụrụ anya oke ọkpa. Afịfịa ya ụnụ na-afụ, afịfịa ya ụnụ na-afụ, agwa gị na awere ka eji ya eme. Nnukwu mmụọ ọbụla na-apụ apụ maọbụ na-eje mba, nnukwu mmụọ ọbụla nwere ọgwụ nekwe dị sikriti ebe a. Afịfịa ụnụ na-afụ na-arụ ezigbo ọrụ ọfụma. Ọ na-emerụ ọgwụ ọbụla, ma nke a zọtara azọta, ma nke a na-akọ akọ, maọbụ na enwere ike ha mmụọ esi ka ọ jee ebe a na-ama aka. Ọnda ma ọbụla o ji eweta ihe, o weta eme gịnị, ewere ya eme ihe a na-eme, den eme gịnị, o wee jere ebe ọ na-eje. Ngwa ka ndụ oge anya ka ị ga-esi wee mee in person. Den ọ bụrụ na ị weta ma afịfịa ụdị ụnụ fụrụ ọ dị edible, ọ na-atọ bịrịbịrịbịrịbịrị, na ọ bụrụ na ụnụ ma nọ nke ka ụnụ kpatara ị wetara ya ụdị. Ọ bụrụ na ị na-eje ebe a na-eme ihe, ikekwo ọ dịghị ka ị gaghị anatafu n'ebe ahụ, wetara ya ụdị ọ dị, ime gịnị, ikwuchara m ya intention, ịtala nya, wetara m ose ọjị, ime gịnị, ose ọjị na-anọ, itoere nya, wee tarịkọrọ nya, ịtachara nya, ime gịnị, iwuoru nya. Nwanne njebe ebe a na-eje, ị ga-afụ na iji ejecha nachi ya, onwe ihe